Egwabu kanyi nakam, egwabu kamuji nakam lebe mbialu. Waisi ye cheze yechi, waiti ye cheze yechi, mana isi ye cheze yechi, isi ye cheze yechi. Egwabu kanje bielungo, waburo madu neme, mana waburo madu neme, juguna emenu. Aburo madu na muwa waro chineme wabuna no melu kambulu egwa kanyi na kamu ejo ya dene ma mibu nulunu wabena ne sonne negu egwa kanyi na kamu ndeti gwayi wabena ne sonne negu egwa kanyi wabye imana egwa kanyi wabye egwa kanyi nebinu waibe kamuna melana bara waju wakuku mada mana waju wakuku mada wakuku wenwo sonu egwa kanyi bienu mbidegu no neti eguna ami bombeke nunu Ora mbomi mbonalo ifo yega bu oko gabu ifo yega bu ko gabu lele Wanya gbalimbo eli Wanya gbalimbo eli Imana wanya gbalimbo geli Wanya gbalimbo geli Obodo na lo sa tujibi Obodo na lidi ajebi Ebe nuwa na chuna kawa Obodo male jajebi Obodo na lo male jajebi Ebe vade ya chua kawa Obodo na lo kenya jebi Obodo na lo kenya jebi nu Obodo vuku wajimade Obodo na lo rebele jebi Ebe vade ya chune gowe Egu wakana chuo Wakana onye gbale mbogi Yoisige chede Oja wande mulai Oja na de sonde Ezenwaofor Anam Akaju ofu egiri ma Oja wande mulai Wami bombeke nungo dalogo Azubike lalu alu Anwe bago nalu Anwe bago nalu Ndetimu Wanwe bago maulunu Egwa bukanyi nakamu azubike mbekene Akana mogo jisikebe Anwe banugo nalu Azubike mbekene Wanwe banugo mauludu Akana mogo jisikebe Wana lendia jebi Ebabu kijelo kichwa kage Wanya balimbo eli Wanya balimbo eli Mana wanya balimbo eli Wemba gomba lumbele kwe Wemba nugo maulu Azubike le yade Wemba nugo le yade Akane mogo jisikene ben Wemba nugo mbekene Wendi yake na lujebili oromobe kisi webia Oromobe kisi webia Anam kisi webia zubike Balunu Akane mogo lalwa zubike wandem Nnekuye Waudu akadonu wandem Waudu akadonu lalu Akane mogo lalu Donu wandem Jisike leben
eji m egwu ekele mmadụ ka soke alụgwọ mmadụ ya ma wuli udu aka dọm na Bangladesh India egwu abụ ka nje bi enu o egwu abụ ka nje n'aka m o azụbike nwe gbanụgwọ ma wulu dalụ wonde ti egwu m ndị ya ka ị na-alụke mmiri nwata bụta kulie nwata bụta kulie ego batara n'aka ya na mmadụ enwere okwu ịgbanụgwọ mmekene ịgbanụgwọ mmekene ịgbanụgwọ mmadụ ekene ịgbanụgwọ mmekene ịgbanụgwọ mmekene nwa mmadụ wuru n'alụ ụlọ ịgbanụgwọ mma wuru n'alụ ịgbanụgwọ nwanne m ezinna mmekene dalụ ọrụ ugwu gozie mana ọrụ nna mụrụ dogwu mmekene ụmụnne m ebe mbịa wee gbanụgwọ mmekene ma wuru onye na-adalụ mana ọrụ zi na mụrụ dogwu ọrụ maọbụ ka esi wee bịa n'alụ ọrụ ezi papa azụbike gbanụgwọ ma wuru a kere gesi nna chụpụzie ya ọ dị ahụ ezi mama mekene ụnọ ma mekene ezi mami malume ezi mama mekene ala na-azụ nwa jisikenu ala na-azụ nwa dalụo ụnọ ma mekene Azụbike lalụlụ mama amụla Azụbike mmanwụ Azụbike nwanne m ụnọma na mmekene ụnọma mmekene ụnọma gbanụgwọ mmadụ kwuru ụnọma mmekene ezinne ndị malụmele egwu na-alụlụ ọnụ mekene Azụbike si mụ kene ụwa bụ ofu mbịa alụ nwanne ejudu mekene ụwa bụ fumbia ejudu nwanọka na mekene jisikenu ejudu nwanọka mmadụ ọnụ mekene ejudu oge jisikenu aka na mọgọlalụ ọmekene ọrọmọbe jisi nwebịa jisikenu ọwa bụ fumbianụ ife onye melu ka ejekwu anya ọbụ ife onye melu ka ejekwu anya ọbụ anyị ji egwu ekere mmadụ ka ju majesi na Dubai ọrụ Azụbike ịgbanụgwọ mmadụ kwuru si m kene unu ka o ejiri nyazi nwanne m ọ dị isi ga-eji eze ga-eji n'ụwa ụmụ Igbo ruru ọnụmo ọkụkọ nwala ọkụkọ wee nwee ọzọ isi ga-eji eze ga-eji n'ụwa ụmụ Igbo ruru ọnụmo Egbunike mekene Egbunike na lọrụ n'ụwa Egbunike mekene nwe gbanụgwọ mmadụ ụda lọrụ ọnụ mụ na-ekele gwabụ ka nje ya bie egwabụ ka nje bienu onye bịala ụwa ya nanụ mana onye bịala ụwa ya na oisi ebu ịgba n'ilie rest in peace na bana ndokwe nwanne ekwu ya rest in peace na bana ndokwe ọrụ m obele ekwu ndị eti egwu m nwayọ rest in peace onye bịala ụwa jikọja na mụ na isi ebu ịgba n'ilie nwanne m ọrụ njidika bụ ogwu enu dịka eji ebi enu ọ dị nwanne m gbanụgwọ si mụ lotelezi nwanne ọ dị Waigwebike mekene nwazọva nwanne m bekene Waigwebike mekene nwazọva nwanne m eze nwanne m ọrụ m Igbo lalụ mekene ọ na-egwu egwu abụ ka anyị n'aka m ụwa bụ ya
ebe ahụ ka gị si wee bịa edeja marini da lụrụ aka na mọgụ da lụrụ obela dị sọnde nọ n'ego wee ibe onye chọgala ka ọ ga-enweta ibe onye chọgalụ ka ọ ga-enweta ibe onye chọgalụ ka ọ ga-enweta ebele nụ ka mụ ji bi enu ela dị egwu ọ na-agba egwu nwanyị onye dịka mmekele enwe gbalụgo nwanne m dalụ ọrụ onye dịka mmekele nwe gbalụgo mmadụ wuru nwanne m gbalụgo ma wululo enwe gbalụgo mmekele onye dịka chukwu gozie enyi na ya nọ ka mmanwụ ọnụ mekele eduba ya oge na alụje ebiri enụlọnụ onye dịka mmekele ọrụ ma ọbẹ kìí sinwó ẹbẹ nẹnu yẹ ẹbí kòngì jì sí kẹndù báyọ kìnnà lójé bí lóbinú. ayi jẹgu ẹkẹnẹ mọdùkà ẹkẹnẹ obi zuo nasi kapu odogun na tẹtẹ ẹkẹsì mẹkẹnẹ obi zuo nwanne m wọ mẹkẹnẹ. Osinka poke na ebile babu kede atwe ego Osinka poke na lujebi azubika simukenun Onteje no kede wan Onteje no kisibia onu mekele yezi sikanu Ifonye choja luko gemwete Onwa ma ulo dalu azubika ombekele ayakali August na mekene nwa gwale zoba dalolo Anwa gwale zoba nwa gwalo zoba obalade so lekele unu egwu mukanja junuma Emopo na mekene wandia kina lujebi oroma be kisi mwebia wa ebi ko jisike azubike simukene anya kaliwegu wonegwu ya azubike nwe gbanugo mawulu nwanne wonegwu ya we gbanugo mawulu nwanne m woro nya mulu dogu nwa azubike anya kaliwegu akamudi ni enu dalo nwanne m ibansa ibalasa amali sese uwabolili amali sese uwabolili amala bombo amali sese uwabolili amali sese uwabolili wanam wadia wanam life sa iba sa Ekesini mekene wachilo kwe mekene Ekesini wachilo kwe onu munekene inole Escort na mekene Escort mane na logo Oro metiti nezia Eba vukisi webie enu Eba vukisi webia Ekesi wane munda lolu Ekele na mwekele escort wane mujisi kenu Enworo meti tudu akamuji nenu Wande kene Obasili mekele Wakogwo mekele Asilo mekele Otu wakuku wada Ochu wakuku wada Wakuku wenwe woso Isi gechi eze gechi n'ụwa ụmụ Igbo lụrụ ọrụgbo Abasili mekene Wakogwo mile dalu Egwa buka njinaka Ebele kosi ejenu Woro ma kosi bienu Ejito kosi bia Kondi ya gị na mjebi ebele achụ aka gị Ebiko lote mụ Ebiko loto egwu gị
obena de so egwu ji echila ọnụ azụbike si m kenunu onye chiri ozelezelu enwe gbana ụgọ ma ụlọ azụbike nwanne ma ya karịwa egwu ife dị lenu nwere ike rụọ maka iji si bịa rọmọbelalụnụ wee gbana ụgọ ma ụlọ ụwa bụ ofu echifu mekene nwa gwoko edogwu egwa bụ ka nji n'aka m chifu nwanne m echifu mekene nwa gwoko edogwu n'ụwa ọrụ m nọ n'egwu ndị echila ọnụ eke mekene egosikwada mekene abaga na ka o si wee bịa na n'ugwu nnekwu ya abaga na ka isi wee bịa ọnụ mụ na-ekene ụwa bụ iyi ọ dị nwanne m life and right nwanne m injinia chasi nwanne m ọnụ m ekene director m ekene chasi nwanne m achasi m ekene injinia daalụ chasi nwanne m director m ekene ọnụ m ekene to mekene agadi ni mekene agadi no na Abuja nwanne m Abuja ke na ji ai je gwe kana madu ka jinya tas director onu mekene go razu ke nwe bago onya si mekene we chiri ya se life director nwanne m odi nwanne sa iba sa ija sa ija sa ija odi nwanne m live echachi mbekene komaro mbekene echacho mbekene onu mbekene ndalolu onye polisi nwanne m wọ́n di ake na lujebi na banduro ke na lujebi ababu ke di atu aka ge ebi ko di senike azubi kese mo ke nununu enwe gba nugo ma wulunu mana aka mu di lenu oyi ebele ka mu ji bi ya ji adema onegu ya omi gbo na eji adema mo bele gunu neti egunu omi gbo mu neti egunu mbidegu onna yo chiwo ọrụ aka n'ike mmemme ọlụtazara ọlụtasị ụfọdụ nyabi ibe na-ekwu ọchụ nwa ọkụkụ adanụlọ onume ebe mbịa aụdọgala mmekene enwe mma wululalụ ụdọ aka mmekene ụwa bụ ili olili aụdọgala mekene mawulo mekene ụdọaka mekene ụdọgala nwanne m n'ojisi ike ọrụ maka gị si bịa ọkwụ nwanne m ọmekene ebụrụ ọda mekene azụbike si m kene yi ebe nọ isi ike nwanne m ọ ya dịrị ya mma ịmalite ya dịrị anyị na mma ọrụ egwechi egwe na so life gradually life ọba kụdoji nwanne m wo dalụnụ nwanne kwe nwanne m ebe kụdoji nwanne m wo enwa nwanne kwe mana egwu abụ ka ji n'aka m egwu abụ ka m ji n'aka m egwu abụ ka ya je n'ọjị ọmụlụlụ m Olympic mekene wenji ake na lujebili enwelu mbezechi nọ omwe mu kisi dị elu ụwa bọndị ya ake na lujebili Olympic mgbalụ mele egbe alọghị mbekene ọkọwọ ọmekene
alo yoko gwodi dalu akane mogo dalu mbekene abandro kisi bienu abandro kenalu kebili nuwa o miata kisi wabia ebabu kisi webienu alo ye na mbekene jisike nuwa alo yoko gwodi dalu akane mogo dalu nuwa Oindia kenalu kebili ebabu kidiele onye kpata kuliego kpata nwata puta kuliego kpata nwata puta kuliego kpata na chanu yana mmadụ nwere okwu nya bibel na kwalụ ndị banya ọwa bụ okwu mbịanụ ekendo mekene enweze di gwelalụ omelora ni mama omelora ni adiadi o esa toki na lujebi enwelumbe ezechi nonno okane tinzeri gwa nwanne m omowo onne ti egwu enwanze di gwe mekele egwu esa toko na lujebi ekane tonzeri godogwu enze di gwe okogwo akane mo goleme nwanne dem mo fesi da lolunu enwanne dem mo da luo omogo isike Exact okay na lo je bilo bi wanlem ai na fu aka ge na de so de kanu leku we ge si egwu ai no no fe wanda mi no be wanda that and that inwe go di chan inwe go je le go di chan ora sia eji megwu aka mmaka right Augustine Chinwoba na mwe wole manam my brother Abrati mekene enwo Augustine dalu Augustine Chinwoba right one Abrati mekene maneguka na bia munisi enwo Augustine mekene Augustine Chinwoba enwelu mezechi nonno omude kene egwavu kanyi nakam eke bona boy alu akane mogo na lugozi enwelu mezechi no na lulu malechi aki na lugibi ebavu kedo atu akagaba azubi kemekene wilebune na lulu wile gune we fatu wanam egwabu kanye binenu ma mena de so ne no leku ejo ya ademma o ejo no ya ademma o ejo di ni we adelinam Jagaban mekene na potnovu Jagaban mekene potnovu kina lujebinu eba vuke da twaka akamudu nenu ekene ndezo mogo lalu omu lekenu dalu no so na mekene ngwo bachifu nalu egwa vuka nyinaka so wande no so na mekene iwoba chipu na luwa egwu mu kanji na kam egwa mu kanji je nukuto je na be mbia no skin mekene when dia kina lu jebili egwa mu kanji na kam o mi ataki si je nui ela de so de lu leku wa mu uwe buke egwa mu kanji na kam egwa mu kanji ibi nu be mbia Okuku wenwe wozo isige cheze gichinuwa umwipululombo Dikwado mekene Mwibago madu nezie Mwibago maudalo mekene No mekene Ajikwado mekene Taloluwa Ajikwado mekene Egwabu kanje binenuma Odo munu leku Mwibanugo na mekene Ikwado mekene oromo bekisi webianu wa onu mu nekene
azubike si mụ kene gị azubike ka anyị na-abịala egwu azubike ka anyị na-abịala egwu nwee mgba n'ụgwọ ma ụlọ na lọlọ ọnụ mekene ọrọmọbe ka isi wee bịa ebe ahụ ka isi wee bịa enyi ebe iko kene papa na mama ọmmekene ba nke onye chili onye azelu ezi papa mmekene ọchụ nwaọkụkọ nwala nwaọkụkọ wee nwee ọzọ isi ga-eji eze ga-eji n'ụwa ụmụ Igbo ruru orumo Chinedu mmekene obeliona mmekene Echiedu mmekene azubike si mụ kene lotonu mmekene wọ́n ndị ake na lujebi ebe ahụ ke na lujebi ebiko jisi enike aka na mọgọ na lọlụ nwanne m ọmụ na-ekwu ya nwa bụ nwanne mmekene awodo mmekene ọkwa ndị ake ndị na lujebi nwa bụ nwanne m n'ụwa onye abibe nlegwu awodo mmekene onye abụke na jebilobi m ebe iko gị jizike ndị dị mmekene n'ụwa ndị aka m dị n'elu awọdụ ọnụ mekene gị ọrụ ndị aka nọ jebili odogwu n'ọrụ m etiti ọrụ azụ nke enwe gbanụgọ ma onye asị m kene onye chiri ya zere nwanne m oidiga mmekene idiga nwanne m ọ mmekene oidiga sami nwanne m enwe m chidekwe oidiga na mmekene aka na-eme ọgọdalụ galuba mmekene wendi ake na jibili ababu ke na jibili obin wendi ndi aka na pele egwu n'elu ụwa n'etigwu wendi ndi aka na pele egwu ọmịata ka o si bịa anyị ji egwu ekene mmadụ ka galuba nwa mama amịata bụ eze ọnụ m ekene unu ka echiri ya eze nwanne m daalụ obia juru mekene nwasa mekene ọrụ nwasa mụrụ ọnụ mụ na ekele kele ụlọ gị gị na alụjebiri ebe ahụ gị dị achụ ego gị ome igwe oge si nwa bịa beladisọdị na ekene ọfọma mekene yo enwe na-alụ mekene ọfọma mekene enwe na-alụ na mekene ebiko gị jisi ike ụwa anyị nọ n'ime igwete gị nọ mekene otu n'obo oke na alụjebiri ebe ahụ ka na-achụ aka gị igwete gị nọ dalụ ọrụ ọnụ mụ na ekene gị ebe nọ igwete gị nọ mekene nwezi agboki si nwe bịa ebe iko ji sike n'ụwa sili ike obibi ọbana na-eso nne na ndị egwu abụghị ka jebi n'elu mana egwu abụghị ka nyere aka Ezenwaofor onye eti egwu ọba ka mekene yo enwe abana dịlalụ ọba ka mekene nwa abana dịlalụ ọba bosu mekene ọrụ mọbe ka isi nwe bịa n'ụwa ụba ka bana dịlalụ ọba bosu lalụ n'ọnụ mekene ọrụ mọbe ka isi nwe bịa mekene ọnụ mekene lalụ ibe onye mere n'ụwa ekweghị ibe emeli ka ya ejigbo ya oderike mekene makwula memekene
azụbiga si m kene onye chiri zelezelu nderike mekene nwa Clement na-eme na-eti egwu m ebe m bịara bebe so mekene wenja kina lujebili bebe so mekene wenja kina lujebili binu bebe so mekene oromo bekisi nwaduwan oromo legun azubike na mekene azubike wegbaru ko wanne mo omogo onne kene ebe akana mo aluchukwu gozie onne kuye oromo bekisi wabia Anam okisi bia mekene wenye godishe ombade godishe nkwe azubike mekene wegbaru ko mo ululalu ibi chojalo laki ge nweta ni ndia wa ka eneme ọrụ onye ka anyị na-apịrị ekwe nwe gbarugo mkpọrọ ugwu n'ọrụ m ọbịa nwanne m onye chimeleze ya chi ọchụ nwakwụkwụ ada nwakwụkwụ ọmụgwọ ọsọ n'ọrụ onye chimeleze ọnya ya life and direct nwanne m azụbike mmekene nwụdụ aka mmekene ọwụdụ aka pawara alụ azụbike mmekene eze nwa mekene agwata kosi nwe bi wanu eze nwa dalu agwata aka gị si nwe bịa wefai mekene onowo mekene wefai o mekene aka na mo obodo dalu ọrụ na benu wefai mekene hiro onowo mekene ọrụ maka isi nwe bi enu ọkwa ndị aka gị na lujebilebi dị achụ aka gị nọ nnekwu ya ndị ahụ ka ị na-alụjebilebi ndị dị mekene n'ụwa ụnụ amatago benala ka benadị sọndenụ ka nchilọnụ egwu ahụ ka anyị echilọnụ ọra mmadụ banụlegwu na-eti egwu m ebe mbịa ọtụ nwakwụkwụ ada nwakwụkwụ ngwọngwọ si n'ụgwọnụnụ isi ga-eji eze echi n'ụwa ọmịgbo n'ụlọ n'ụlọ ọtụ nwakwụkwụ ada nwakwụkwụ wee nwee ọzọ isi ga-eji eze ga-echi n'ụwa ọmịgbo n'ụlọ n'ụlọ ọtụ nwakwụkwụ ada nwakwụkwụ ngwọngwọ sọ isi ga-eji eze echi n'ụwa ọmịgbo n'ụlọ n'ụlọ ọtụ nwakwụkwụ ada